Rob no ya na-eme n'ụwa ya gbado anya first of all bụ ụzọ nwere ihe na-alụ maka na nkịtị na-ebute ori nkịtị na-ebute anya ukwu o nwere ebe na-alụ mana nwanne gị go moto iwe na-ewe gị nwanne gị lụọ ụlọ ọgwụ iwe na-ewe gị mana ọ bụrụ na ị nwere something doing iwe ya akwụsị iwe gị nwere ibe mmadụ na-alụ pụtara anya ukwu nye pụtara ori so gbaa mbọ inwe something doing elezina mmadụ ibewa anya ukwu enwere ebe ya na-alụ iwepụ eye service na eye service jọ njọ ihe ọbụla ị na-alụ n'ụwa wepụ eye service na onye ya enyere aka ka ya enyere aka onye ya egbu egbu ka ya egbu o nwere ihe onye nwe eye service ya abụọ sabụkata mmadụ 5 years 10 years nwere ibe onye cheta n'aka onye ọ na-asa ahụ mana onye nwa ibe ọ na-arụ concentrate n'ihe ọ na-arụ ụfọdụ ọrụ ya 3 years 4 years maka na ibe na-arụ na-aga na ọ ga na-confirm na ọ bụla eye service ya ma ọ nọkọta ọ ga-enwe ndị ọ dashi iwe si na ọ gaghị erila amosu ụmụaka ndị na-enye aka awa ntị a na-ekiriti na ntị anyị nwere swag mana itibọrọ ebe a na-egere okwu mana onye nwe ntị a n'ibe na-ekwu okwu mbụ maka graduate ndị gụrụ akwụkwọ mana itiwu gbagotakwa ya bụrụ itibọrọ ebe eme nke nwunye mana itiwu nwa swag ihe ga-ngwa maka na iti na-akpatakwa ego pawa